n'ụzọ nwoke niile guzo witi moto ha kwelechara n'ihe akpọghachi m jụọ ma ha mmegwada ahụghadịgbo ajọwaje nwere mmasị magwada ọnwụ ọnọrebụ Dr. Chivimo Worldwide a sị na mgbe ọzọ a ga-arụghachi m. onye na-enye ụlọ ọrụ ịkpụla aka na Tiger Tent. Ịkpụla aka na Tiger Tent ya wụ na ịkpụla aka n'ọnụ agwọ. Gị gwa mmụọ ndị itigre Worldwide. Ị gwara ha sị mpagowo Honorable Chivimo. Gị tigre Worldwide. Gwa ha na mmịwụ nna ṅụ. Ajọ ga aha gị gwa ha na aha gị wadị Igbo. Ha akọ gị. Agwụla. Onye ụlọ ọwụ ịkpụla aka na Tiger Tent. Ịkpụla aka na Tiger Tent ya wụ n'ọnụ agwọ. Ịkpụla aka n'ọnụ agwọ Tiger Tent ọhịa na akpa na English. Nke ọwụla ewu maka chọkwa megburu gị ka adịkwa m onye ara. Nwa m ka ekere ihe adị Igbo Worldwide. Adị Igbo ke m ya na nna ya na-akwa aga lekwa Imo lekwa adị ya. Adị Igbo na adị Imo anyị niile wụ otu. Tụme ndị machari ugbu a ka ọ unu ga-ebu ozu. Machari ọbụla nọ n'ala Imo steeti jikere menụ tibe na ihe unu ji eme embankment kọsọ ozu a ga-achịtara ọnụ ga-achọ ọ ga-arị ka nga atụrụ bọmbụ n'ugwu Awụsa. Ọ bụ na ha taa ndị oji ọnụ asị na ụdị mmadụ na-abụ ke nwere n'elu ụwa nọ mana nkụzi ọ dịzie ka ọ bụzi nwoke na nwaanyị nọ mana ọ bụrụ ife na-akọwanụ na ụdị mmadụ na-abụ ndị ekuzi maka ya nụ bụ ndị oji ọnụ na ndị na-eme ife fa na-ekuzinụ maka na elu ụwa nke anyị nọ n'ime ya na ndị oji ọnụ karịziri akarịnụ ndị ji ọnụ etinye azụ n'ofe nụ were eziokwu na-akpọ ji nta mana ndị oji ọnụ na ngalafa karịrị akarị maka na fa na-agba oke ọsọ mana emesịa fa ka ike ga-ebu ụzọ gwụ ọ yọrịma ije ndị ọjọọ nụ n'afa karịrị akarịnụ ndị jukwu na-agbaji ntanụ n'eziokwu na nga nafa juru na nafunu ndị oji ọnụ mana ya sị na ya gbara ụgbọelu na nrọ ị ga-eso ya nwe mgbaga ọ bụ gị na ya rụrụ ya bụ nrọ maka mgbazi mụ na ife ji ama ndị oji ọnụ maka na fa na-atọ asị yiri eziokwu ma jirizi onye nwụrụ anwụ na-agba akaebe